Ndeewo na ụmụnne daalụnụ. Anyị bịa ikwu maka ndị Finland, ọlụ maka Finland, ndị Silk Road Force Finland. Silk Road Force Finland, ọ bụ ndị na-erekrut ọlụ a, na-enye mmadụ orientation bụ ijuga ajụjụ, a kind of interview, mana ị ga-etinyegodi n'ime satifiketi gị. Ihe a na-enekeli anya bụ kia satifiketi. Ọ bụ ya ka fa na-agbado anya n'anya. Fada achọ eni satifiketi maọbụ eni ayet maọbụ eni ihe ndị ọzọ. Ọ bụ satifiketi of kia gị maọbụ nọọsụ maọbụ dọkịta maọbụ health related personnel. Ọ bụ ihe ha na-agbado anya na-achọ. Ndị ga-ebenefit much na ya bụ ndị nọọsụ, mana makwali na ihe ị ga-alụ bụ nurse assistant. Ị bụrụ registered nurse, professional nurse, ihe ị ga-alụkwa bụ nurse assist. Ọ bụkwa nurse maka ime. Ndị be anyị na-aghọtafekwa ihe, ghọtakwanụ ya. Jos jee na webụsaịtị gụọ ya ọfụma, gụọ ya dede. Anyị enyego unu linki, anyị ga-enyekwa unu ya ọzọ maka ndị afụbere. Ihe unu ga na-emele anyị bụ shia na vidio anyị ka ọ gaa fa, ka ndị na-amara amalụ. Maka ndị a biko ịdị na stinji, maka ndị a chọrọ igwe mmadụ, fa chọrọ mmadụ. Ọ ga-abata onye ọbụla ma ị nwetakwara satifiketi. Inwe ike inwetegodi next year, ọ ka ga-abakwa gị. Ịghọtago? Health care, ndị nọọsụ, ọ bụrụ na ị nweta gị ịbụ registered nọọsụ, itinyebe ozugbo a ga-ewe gị. Ị bụkwara dọkịta, tinyebe a ga-ewe gị, mana bukwele n'uche na ị ga-alụ nọọsụ asist. Mana o nwere ihe o mee, kama ị ga-anọba anyị na-atachili ego. tinye ọlụ na Finland, lụọ nọọsụ asist. A na-ebido n'obele wee na-egru. Ị ga-emechekwa egru, lụkwa dọkịta gị ahụ. Ị ga-emechekwa enweta akwụkwọ ndị Finland permanent stay. Inweta permanent stay, ọma mfiarụ inweta dia citizenship. Inweta dia citizenship, Finland bụ ezigbo obodo. Ị ga-agbanwu visa free gaa to any other country. And mind you, na ịbụrụ nọọsụ, bụrụ dọkịta, bụrụ health care assistant maọbụ cook, ya bụ vocational thing na-eji aka eme. Ọ bụrụ na ịbụ ya, irelocate to any other country, ị ga-enweta ọrụ very easy. Ịchọkwa ịnọrọ na Finland ahụ, fa ga-agwa gị okwu n'English, fa ga-akụzikwa ego obele Finnish language. Afa language fa bụ Finnish. Ị ga-ama basic iji gaa na-enete ndị mmadụ. Ọ bụrụ ya ndị be anyị. So fa na-achọ mmadụ. Mma bịa mmelu unu nya ọfụma ka unu ghọtakwa. Ihe emebugo m ya, mana mma eme ya ọfụma. So ihe m bịakwa maka ndị health care assistant a na-akpọ, maka fa reject go Florence, reject Alison, fa akpọrọ m Kia Demi afa. Emeche mma ajụkwa fa maka Kia Demi. Then Utopian health care a na-eme, ọ physical ka a na-eme nke ahụ. Ọ dị n'Enugu ime enye. Anụ m na fa na-ewekwa, mana ije ime training ahụ, jụkwa ndị Utopian health care ahụ. Ọ dị n'Enugu. Fa na-eme mmadụ training face to face, o nweta health care certificate. Jụkwa afa ma fa na-enyekwa transcript, maka ndị ahụ chọọ transcript ka fa wee mara how many hours, how many credit load o bụ. Fa na-achụ ya. So ijuo fa how many credit load, maka fa chọọ 700 hours. Mbụ ndị Silk Road Force Finland, fa chọọ gịnị? 700 hours. Ọ bụ ihe ha chọọ ka fa wee gị as health care assistant. O nwee ebe ị ga-register as health care assistant ka e wee gị. Nwekwa ebe nurse assistant. So ị bụrụ nurse, ị register na nurse assistant. Ị bụkwaziala nurse assistant ahụ, ị registerkwa na nurse assistant. Ọ bụkwa na ị bụ doctor, ị ga-eregisterkwa na nurse assistant. Ọ bụrụ na ị bụ any health care professional, ị ga-eregisterkwa na nurse assistant. Enwere nurse assistant, nwee caregiver.
nya bụ ọ bụrụ na ị bụrụ ezigbote health care professional, ihe ị ga-eme bụ ije rejista na nya ije nweta health care certificate, then you may apply ebe ede caregiver, ebe ahụ ga-esutu gị ma ọ bụrụ na ị nwetego health care certificate. ọ bụrụ na ị nwetachego nke Alison, nweta Florence, nweta Kia Demi, ị nwere ike tinye ijezie chọọ ezigbote accredited ndị ga-enyefe transcript ka facho, ijezie chọọ ya inwetekwa itinye fadika oshimiri ọda ata fa ga-emelitekwa ewu kama ime ọsọ maka emeketesikwa na omechie fa na-emeketa na fa bụ osimiri ata so ọ bụ na ihe enwezikwe email lụrụ eto so that iwere nke a tinye ome ka ọ na-akwa iwere ọzọ tinyekwa, maka iwere one email mee ịchọzi ichenji ịghara eji nwekwe that email mee ihe need another email. iwere ihe register kịta with this email ijekwa iregister ọzọ the website ga-enotice na iji bugi ihe need another email. ọ bụrụ na ị bụrụ onye na-enwe email rinne inwe nyere nne debe, a na-edebechi ya maka emergency. email m lu 10 my email, mana o nwee ndị dị active nwee ndị adịrọ, mana ihe si ike ntụpụta ndị ahụ, o nwee ka ihe ga-esi ike tụpụta ndị ahụ ịkwarala akwara. ịghọtago ụmụnne, kesaa na ihe anyị tie nna anyị aka na share button. anyị ga-abịa ọzọ bịa gwa unu okwu maka Silk Road Force Finland. ya bụ anyị ga na-atụpụtala unu ihe dị iche iche. unu kaba arụ na-esonyere anyị, unu ga na-alaiki na-ashia na kọment. ọ bụ ya so ya bụ ihe anyị na-ayọ unu ga na-ajụ ajụjụ unu chọrọ n'ime kọmentị. unu abịazi na inbox maka ujuleju ma WhatsApp na-achọkwa WhatsApp ujuleju amaghị ebe a ga-ebido mana ịkaba arụ dekwe si na ide na ịchọrịrị ka aza gị private, ị mara na ị ga-enwe ndidi, ị ga-enwe ezigbote ndidi mgbe eji zakwa gị. ị ga-eyiri akwa ndidi na-arụ. so jụrụ ajụjụ gị na comment section. ọ ya aka mma maka anyị enwego ndị admin na-abịa aza mmadụ ihe na comment section. mma edepụtakwala unu afafa ka unu malụfa. onu ụmụnne ngwa ka emesịa tielu na anyị aka na share button. ụmụnne ndeewo na Chukwu gọzie unu.